otu izugbe nke jikọtara ụmụ akwụkwọ nke nọ na ngalaba ọmụmụ nzikọrịta ozi ndị Igbo nakwa ndị mba isi ojii na usoro nzikọrịta ozi dị iche iche na mahadum Nnamdi Azikiwe Ọka achịkọbago mmemme nnabata nakwazi jee nke ọma nyegara ụmụ akwụkwọ nke nọ na ya bụ isi ngalaba ọmụmụ ma bụrụkwazị n'isi ngalaba ọmụmụ na-akwụ agụ maka ọrụ nka dị iche iche. Onye nta aka anyị bụ Kenechukwu Chukwudị ga-ewetara gị akụkọ. N'okwu ya, onye dean nke ya bụ fakọlti ọkammụta George Onwudiwe gwara ndị nne na nna ka ha dị na-eme n'ihere iziga ụmụ ha ka ha mụọ agụmagụ Igbo na mahadum. A na-agbapụta oge a na-enye ụmụ akwụkwọ ohere iji wee na-ezipụta na-egosi onwe unu mara ihe unu na-emekarị ma ihe eji mara unu na-egosi ya ọnya bụ ihe a na-eme. Mahadum a na-abụkarị n'ebe ụfọdụ nọ ọnọdụ mbụ ha na-ahapụ nne na nna ha, ụfọdụ n'ime fa mara aka nri na aka ekpe fa. Ọ na mmemme a ka anyị na-amụ wee kọwaa alụfa ife niile dị mkpa. Onye isi oche nke ya bụ otu Maazị Eric Nwokeọma nakwa onye nkụzi na ya bụ dipatmenti ọkammụta Ifeọma Udechukwu kọwara na dịka ha na-anabatakwa ụmụ akwụkwọ ahụ, a na-agwakwa ha mkpa ọ dị ịmụ asụsụ Igbo. Onye managing director nke Anambra Broadcasting Service ABS Maazị Christopher Molokwu, onye Unizik Alumni Global President nakwa Associate Professor Ikechukwu Ume bụ ndị enyere nzere, tinyekwere onye kwuru okwu pụrụ iche Dọkịta Chioma Anagọ gwara ụmụ akwụkwọ ahụ ka ha gbaa mbọ hunyie nyegara ihe na-echere ha aka mgba site n'ekpere nakwa itinye ọnatarachi ha n'ọlụ.